we're going to know the numbers that are above 10, that is, the numbers that are added to 10 to form 2 digits, which is our 10 family. Iri. Anyị na-aga ịma ọnụọgụgụ ndị mabara na iri kwụsị na 20. Chetakwa na anyị na-agụ ọnụọgụgụ site na 0 ruo na 20. Ka anyị gaa n'ihu. Ihe anyị nwere nga bụ 11. Ọnụọgụgụ ole mabara na 10? Gịnị ka a na-akpọkwa na 11 na asụsụ Igbo? 11. Kpọọ ya ọzọ. 11. Ọ dị mma. Ọzọ bụ 12. 12. Ya bụ na ole mabara na 10? Abụọ. Ole mabara na 10? Abụọ. Gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo? 12. Ọ dị mma. Kpọpụtakwa ya ọzọ. 12. Ọ dị mma. Nke a bụ 13. 13. Atọ mabara na 10. Nke a na-akpọ na bekee 1 and 3. Kedu ihe a na-akpọ 13 n'asụsụ Igbo? 13. Kwuchie ya ike ka anyị nụ ya. 13. Ọ dị mma. Tụgharịa azụ ya. Ọzọ bụ 14. 14. Kwukwa ya ọzọ. 14. Kedu ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? 14. Ọzọ, kpọpụta ya. 14. Ọ dị mma, ka anyị na-aga n'ihu. Nke na-eso ya bụrụ 15. 15. Ọzọ bụ 15. Kedu ihe a na-akpọ 15 n'asụsụ Igbo? 15. Kedu ihe a na-akpọ 15 n'asụsụ Igbo? 15. Kpọpụta ya ọzọ. 15. Ọ dị mma. Anyị tụgharịa ya. Nke na-eso ya bụrụ 16. Nke na-eso ya bụrụ gịnị? 16. Kedu ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? 16. Ọzọkwa. 16. Ka anyị na-aga n'ihu. Nke a wee bụrụ 17. Nke a wee bụrụ 17. Kedu ihe a na-akpọ 17 n'asụsụ Igbo? 17. Kedu ihe a na-akpọ 17 n'asụsụ Igbo? 17. Ntụgharị a. Nke a bụrụ gịnị? 18. 18. Akpọrọ ya gịnị? 18. Ọzọ. 18. Ọzọkwa. 18. 18 n'asụsụ Igbo. Ọ dị mma. Nke na-eso ya bụrụ gịnị? 19. 19. Pụta ya ọzọ. 19. Nke ikpeazụ bụ gịnị? 20. 20. 20. Ọzọ. 20. 20 akwa ya. Ya pụtara na 10 ole mabara na ya? 2. Gịnị ka ị ga-asị onwe gị? Onwe m ọma ịgbalị anya. Ịgbalị anya ka ọ dịbazie meela.